ite eliwe shawra n'ebe ọ adụ maka ike na ọba ndị ọba daalụ ndị ọba agwe eke ya wee n'oche ise na Anambra anyị a ebe ihe a ji dị mma ọba agwe dịka ịkpọta ya ọfụma ọba agwe ndị obeledu ya dịrị unu mma ndị obosi oburuhu obodo na Anambra ọbụrụhu a ga-azụta enweta otu uche kwa na Anambra otu uche ụmụadụ ndị nọ n'ọgbaru ndị ọdụ ukwuenu anyị kenere kene ndị ọdaekpe ndị ọgbakụba ogbodi na ọgbọji ndị ogbunike ndị ogbu nka ndị ogidi bụ ndị be ahụ ndị mgbugbe ha ndị nwe m ekele m ndị ọfọ kịta anyị ga-akpọtara sat abụọ ndị ogbu anyị ọcha gasị anyị ekele ndị ogbu ukpere kene ndị ọhịa gbarụ ebe ha nọ ekene ndị ojoto kene ndị ọkịda na ndị oko ndị ọkpa eze ndị ikpeazụ anyị ga-ekene tata bụ ndị okpoko ka anyị kwụsị ebe a tata ọka nwere ndị fọrọ oge ọzọ anyị bịa anyị ga-ebido na ndị ọkpụ ụlọ ọkpụrụ ka anyị ebido n'oge ọzọ ọzọ wee nke anyị na ahịa elu onye isi ebe anyị na-esi na ndị anyị ka ya eje ndị wee ruzie na ngwụcha ụfọdụ eche na amaghị gofa na-ewuteghị ya na-azụ ntie ọya bụ ọdụmnna ka ya aba ka anyị ntọsịpụnata na ojugokpa ju nkata ju ụkpa Festus Nwafọ bụ onye isi ọma nke ụbọchị tata onye izizi onye afa ka ọ bụ afa dị n'Udi lokal gọọmenti Enugu steeti ọsị na eji na eze tabilile wee fochisi eze dị n'ọnụ ụra ọgụ ụfọdụ eze na tabilile nkọtabi ihe ya fụọ gị oge ụfọdụ enweghị iwe onweghị egbusi iwe ụdị ka anyị mere mmadụ ahụ nkụkọ ọ nọ n'ike na-achọ ili nwe ihe na-achọ ịta tabilile gị tabiri echefuo ụtọ ihe na-eri ihe ahụ ọjọọ fụkasịa ya arụ baa ya n'isi ndị ka ọ wee iwe iletakwara ọgọ onye megwe ya ọgwụ ọmọdụ nta ya ebe a n'iwe nwa emechi ọnụ ijie ya ọ gụpụrụ ọgbọ ọbara ọnya na ọhụrụ enu si na ọbara dị n'ọnụ na-abụ ebe ụfọdụ enu abụpụ ụfọdụ abụpụ ọbara dị n'ọnụ na-abụ enu ụfọdụ enu abụpụ ụfọdụ abụpụ ọ n'ebe a ka ọbara ahụ na-esi apụta ọ dịghị onwe onye na-eje bụla ọbara ma ọ bụla ọbara n'iko tete n'ọnụ enweghị ike ji ule ọbara ewere baa ahụ n'ọnụ n'ike ife ọsọ ga-gbupụ ọbara egbupụcha ọ ga-enwele ndị eme n'afọ ụmụna ọbara na-atụ nnu ebe ka esi amanụ ụtọ ọbara hụhụ onye ọbara nkịtị ọbara onye ọzọ ma ọbara bụ ihe lụrụ alụ ka ọ bụ mejite na mmadụ eti ya n'ọnụ efu ọbara ewere etibe n'ọnụ mana nke a na-ekwukwe ọbara nke gị ụfọdụ ụmụaka na-eme ụmụ nka nkịta aba na-akpa ịgba ndụ na-ebepụ na alata mmadụ ike ọnwụ ya agbụghị ha ụdị agbụghị ekwe ntọpụ tupu ịtọpụ ị ga-agbago gbada ọnụgo mbọta anyị kwuru okwu ịgba ndụ a ụfọdụ nke ama nụ ya mụta ha ụfọdụ ka anyị na-asị gịnị ka na-ekwu ya na ọ dị ka ọ bụrụ ihe onye afụ na ife na-eme na mmụọ karịa ihe na-eme n'ife ịma ihe na-eme n'ife ehucha adịghị ekwu ihe ndị na-eme n'Ọka ndị na-eme na Ọnịcha ndị na-eme na Lagos ma Warri adịghị ekwu okwu ndị obodo a na nke obodo obo ya banye na nke ihe na-eme n'ife mana mazi nke na-eme na mmụọ n'Ọka nke na-eme n'ife ihe mmalụ
na ọnwekwa onye mara ụzọ be mmụọ ihe onye na-afụ ụzọ na mmụọ ọsọzọ mmadụ onye mmụọ nne ị ga-agụtanwu n'aka ya na-afụ ụzọ be mmụọ ndị ọzọ kpụrụ isi be mmụọ n'ụwa niile ndị ọzọ kpụrụ isi na be mmụọ ọgbụgba bịa bụ na ihe na-eme na mmụọ karịa ịbịa bụ iburu onwe gị toke n'ime ebe ahụ ndị Igbo si onye si ka ya kpeziere mụ na mmụọ ife na-esere anyị ọ bụ ihe ese mụ na mmụọ onye na-eme na ndị Igbo olughara anya ndị mmụọ si na ha gbara afa sị tinye ha anyị gawala ọnwa anyị na ọ nahọrọ anyị na ha ịnọkọta je konye aka n'ihe ịma alụ tupu ịgaba n'ihu okenye mma na ụfọdụ oge ka anyị marụtasịkwa ife mmụọ ọfụma ụfọdụ oge ndị na-eme ihe abụ ụmụaka na-amarọ ife ọka na adị rinne otu a okokoro gịnị ka bụrụ onye dị afọ 12 afọ 12 agụla okenye afọ 14 afọ 12 agụla ezigbote okenye na be mmụọ afọ 12 agụla okenye na be mmụọ okechukwu maka ndị Igbo sịrị na onye olu afọ 7 ga-aza ọnụ ya okenye be mmụọ na-ebido narị taa ọ be mmadụ ka okenye na-enwe ahụ 8 si na mgbe ya ka eji wee nụ ndị ọrụ mgbe ya eji wee tụọ akwụkwọ ikere nke ahụ na be mmadụ be mmụọ wa arịsa na onye olu arịsa ga-aza ọnụ ya ohi ndị Igbo kwu ahụ na Igbo agụgolo nkwute okenye na be mmụọ ọrị ị na-ekwu okwu arị na-egbe anyị niile nọ ife ọ bụla ị mebido narịsa gawa ị ga-aza ajụjụ ya na be ndị mmụọ n'ime mmụọ ịnwe nke ha na onye nnukwu efu na nwa ọbụla na-arịta nweta gị isi asị ọsị agwa mgbe na-asị ọ chọghị ịchachie na-arịta ka ọ na-ebido ha bụ kpachara ha anya ya ọsọsọ ihe mme mgbere ahụ 6 ma arụ 5 maọbụ ya bụ na onye ọbụla tupu rie elu jee leta ọbara ma ụta ọjị na onye akara nwa ọ bụrụ onye ife na oji mara ofe ga-apụta n'ime onye mere na ọbịa bụ na ọgụ ụfọdụ ihe ụfọdụ nne a na-eche nna ya ụgwọ maka a maara na nwa afọ nwere nna nwe ndị kwesịrị ịkụziri na-akụzi ha ọnya mere na a na-eme mmiri chukwu n'ụlọ ụka ndị okenye kwụrụ nwa ahụ n'azụ ka ọ ya abụọ nwee taya ata ka ata ka ọ ya nwee ọkpa dike anya azọ ka ịzọ ọ bụrụ nwa ahụ dị obere ka a na-ajụ ihe nọ ngwakwa ya n'azụ ya ụmụaka naghị niile na-eme ihe nwee nne m ha na ndị obodo ha bụ ha nwere igwe obodo nwee ụmụnna nwee ndị okenye nọ n'ogbe ha ndị Igbo sị na okenye afọ alụ okwu ha ọ nwụrụ osi n'anya wee lebe ule ọ gụbara ọgwụkwa ihe ụmụaka fụrụ n'aka ndị okenye ụmụaka ma nwụta atụkata fụ mara ịgba ndụ ọ maka ofe ọnụ gị n'ọnụ nwụọ nọ n'ebe a na-ese okwu ma ọ fụ na nwanne nwoke nke okpara emegie ọ nwere onye nye na ya mgbe anụ na ọha anụ ebe ha na-anụ ya ịma mpụta ụwa mmụrụ ha marị ya na ọ bụrụ ịnụnụ ya a bụ na ndị mmụọ dị efichi ụgwọ fanya esie agbụrụ ahụ mmadụ na ọnwa ebe oriri mperi mana ndị kwesịrị ịkụzi na akụzi ha ma onye mụ nwa ya na-ehi anya ọfụma ha ya na anyị n'azụ ama na-efe egwu ha na ọ ga-ewere ọkwa iji wee meghe ya bụ nna ọsị na agaghị eji na eze tabili ile wee fụchie eze dị n'ọnụ anya ka anyị na-akọwa otu ihe mere ntụ ọbara si abanye n'eze ọ wee bataja n'ihe anyị na-ekwukịtalụtalụ ọ dị mma ọ nwetara ome ime anya du efu na ijije ka isochie ha anya imebie nke ka nke ọ bụrụ na ife ụfọdụ eme ime ya anya ịgbakọ wepụ fụ ihe ọ ga-eri na imelu ihe a n'isi esekere ahụ abụ ya inwere ike obere nwa gị jee n'ebe idere onyonyo igoro ọfụ bụrụ okwute maọbụ bụrụ ya esu ya niile supu ya isi na onwe nwa m ọbụla mebiri ihe n'ụlọ na m na-emelụ onye afọ arụ nke emebigonu emebigo ihe jee melụ ya arụ emelụ ya arụ echi na omekwa ọzọ maka na efe osisi siwe mwepụtasị kedu ihe na-emelu nwa ọ maka na ọkụwa ihe ha na echi ọzọ ya akụwakwa na onye nke ahụ nwa n'ogbe o toro ite ọzọ marụ nke bụ nke ma na ife dị mmadụ ma mana ihe dị njọ na otu ọra kịta na olubeghọ na ihusi ezokwa na eze dị n'ọnụ maka na ọtabili ile ịma na eze agwụ n'ọnụ ọnya melụ
na ịbata n'obodo ife onye ọma anọdụ onye ọjọọ anọdụ onye eri na-aga na-ezu nọdụkwa n'obodo je ndụ arụ adịa arụ ya nwụrụ ọnwa ndị ọma ọ gụbara ọnwụ bịa ogbuo ndị ezigbo mmadụ oge ụfọdụ ndị agba ejima bụrụ ndị ezigbo ndị ajọ mmadụ maka na ya sị ga-erosisi egbusite ndị iyi na-eme ihe ọjọọ n'obodo oge ụfọdụ ịfụ na ya egbukwu ma eze na-achị obodo gbuo mmadụ gbuo nne ya gbuo diọkpara ya maka onwe onye aka ada ọcha onye bụ na ị na-efe ụfọdụ du ịra ịchọkwa itie iwu gara omude gị ka ị nwee ebe isi wee napụta maka na ụfọdụ ga-afụ iwu tie ya ọgbasara m ndị Igbo sị na ụtụ mmadụ agaghị eso ụtụ oge ụfọdụ ọsị onye na tụọ isi nne maka ịmagụ na ihe so wee tụ ụtụ a mgbe ị na-aka ya ke ihe atụ na ụtụ onye ara osisi nne maka na ịmụta na gị ndị Igbo sị na otu mmadụ agaghị eso wee tụ ọsị onye ọna tụọ isi nne mana onye nke mesizi efu na nke ilituo itolutu anya bụ ụtụ mgbe ahụ isi nne gị esolu maka ifie ime ife ka ọ ga-abụ onwe ka otu ejide ka inwechi eso ya napụtanwu asị ka eresiwe eze niile stabiliri ma na eze ya agwụ n'ọnụ ya bụ na si hapụ ndị ọma na ndị ọjọọ ife onye mejuwe si na karịa ma onye mere ihe ọjọọ onye aka ya dị ọcha ga-ata ahụfụ onye mere ihe ọjọọ na a na-ataghị ahụfụ kama onye aka ya dị ọcha ga-ata ahụfụ ebe a na-achọgharị ihe ọnwụ na-ejide mmadụ ise na-achọ ofu onye n'ime ha mere ihe ọjọọ anụnwa afụghọ karịa amaghị ata mmadụ ise ha ahụfụ ebe a na-achọ ofu onye si hapa ncha kama ofu onye mere ihe ọjọọ soro ha na-atara ahụfụ karịa ma onye aka ya dị ọcha ga-ata ahụfụ onye aka liri nye na abụ a na-enwere ihe ndidi kama ihe ya aka njọ na-adụ otu otu wee dị na-adụ otu ọ dị karịa ma agaghị eji na eze stabili ile wee sị ga-ehosi eze dị n'ọrụ akụ nke ọzọ ịfụ na ọ nwere onye ahịa eme mmepịa isi ma onye ahịa chere ọma ifere nne ụmụzọ omeke ọnwụ na-azụ onye ọna mere mgbe onye ya chiche na ọ dị emepe na onye a na-akpachapụrụ ihe anya n'onwere uche n'ọmụ ife ofumụsọ omeke ọkọdụ onye ọna nọ n'anụ ahụ na ọbara nwee ebe ya ofu mbọsị omee nke ya sị na ọzọ onye mere ihe ahụ ọnwụ na-asị onye ọna mere ya sị lee ya ma ọ si gbuo ya ifu na ofu mbọsị ọ dabara onye na ya probisi isi ọnụ ka emegide onye maka na ọ dị emegodi ihe a mbụ asị ka ehesiwe eze ine stabilile ma na ezi agwụ n'ọnụ ọ dị mma Costco ka weda zite inu a ọya oge ebe afọ ya ọsị na alụsị na-eme ọfụma ka a na-alụ ụlọ ụlọ alụsị na-eme ọfụma ka a na-alụ ụlọ ụlọ ọkwa n'oge gboo ogo ọ bụ kịta na ha alụsị na ọfụma kịta ndị mmadụ na-achọgodo ụlọ ha ya ebi na ya bụrụ ka ịlụrụ alụsị ihe a ga-ekwu alụsị na-eme ọfụma bụ n'oge gboo afọ oge eche na alụsị na-eme na ji eme ọfụma na alụsị mere anyị ji merie n'agha na alụsị mere ụmụ nwaanyị anyị na-atụ ime na alụsị mere na ụmụ nwaanyị anyị na ụmụ anyị ada anwụ ha maghị ihe na bụ Obidigwe na-eme ha che na alụsị na-eme ọ bụ n'otu ha jiri ghọtadebe n'oge gboo mgbe ha toro inu na alụsị na-eme ọfụma ka a na-alụ ụlọ ụlọ nkwa alụsị ihe eche na ọ na-eme ọfụma ọ bụrụ na ọ na-alụkwa alụ anyị n'ofe nke ọzọ ihe dị mkpa bụ na agaghị ewere ife eji eme amasị n'ele alụsị ọ bụrụ na anya ịlụlụ n'obodo ịlụ alụsị na adabadị maka na ndị mmadụ ebicha ha n'ụlọ mgbe aha anịdị ihe ajụkwu n'udo na a na-alụ ihe na mgbe a na-alụ ọya wụ na-aka anya nka na-alụ alụsị were mgbuo isi ụtọ were aka ya kụ ya n'elu ọ dị aka na-alụ alụsị mgbe awụọ na udo na anya ekwurịta mana ihe dị mkpa ihe inu a gụọpụtara n'akụ nke ọzọ bụ na onye mee ọfụma eto ya ifo ọgwụ ụfọdụ ifo ụmụaka onye ize nke ọjụ ize nke ọjụ ize nke ọzọ ọjụ ize nke ọzọ jere ise nke na ndata na mmepụtara ihe anyị oge gboo onwe mgbe ya onwekwe mgbe orukwara ifu na nwa a na-azụ ọfụma na ụlọ akwụkwọ bụ
na-ejelu nne na nna ya ozi ozụta ya ngosita ihe ụfọdụ kasị ọgwa họrị nke ọkpara mana ogosi nke ọdụ nke ọdụ ahụ nke na-anụ ya nso na-agbachi ya mbọ na-eji ekutele ụtaba na-etinye ya mmiri eweteli ya mkpọ o ji aga ije n'ebe enyi ozie nke ọzọ ndị ọzọ jewalụ ogene ka ọ na-ekwu ya nke nke ahụ na-anụ nso na-emere nna ya ihe efu na onye ọka nka nna ya ga-emete nye ngọzi gbazieli ya ekụzieli ọnụ nne ahụ dibịa nke obere akọcha na-anụ ya nsokwa ya egosita ọgwụ niile dị mkpa ụmụ nwoke na ọmụta na-eme na ha na-eme dibịa maka ọ nwere dibịa na-adị n'agbụrụ n'ime ụmụ nwoke na ha mụtara ha na-enyecha ọgwụ na-enye ọgwụ ịba enye ọgwụ afọ ime na-enye ọgwụ hina mana mgbe ụlọ na nke nwefụ n'anya na-ejeli ozi ogosie mgbọrọgwụ na-abagaghị ijikọta ya ọnụ ọgbụ egwu igwe gosie ụmụ ihe nwe anụ na nna ha na-agwọ ọgwụ na ha ma ọ nọ na-ara mmiri ọzọ nke ha ọfụ n'anya na-enye onye egosi na mgbọrọgwụ a na nka na onwe ka mmiri wee zuo nso karịa ihe ịchọ ka o zuo ndị were nka tie ebe aka mmiri kwụsị. Ọ bụrụ na nwaanyị amụọ nje ịmụ nwa ọbara bido egbu ya nke were arụba nka si na nka ṅaa ya n'ọkụ tụgharịa azụ aka gị wee mebie ya n'ọya akwụsị. Ọya agwụ ya ụmụ ya ndị ọzọ ndị Igbo si nọọ ofu mkpọrọgwụ ka dibịa jakibie ofu mkpọrọgwụ ka dibịa jakibie ebugoro onye a nje Nnewi agwọtaghị ya bụrụ ya jee Ọka agwọtaghị ya bụrụ ya jee Asaba gwọtara ya mgbe ibulu jee n'ụmụ ojii ihe dibịa asị kedu ebe ebugoro ya sị na ebugoro ya jee Asaba onugbu eje Nnewi kedu ọgwụ enyi ya na Nnewi ekwuo kedu ọgwụ enyi ya na Asaba ekwuo kedu ọgwụ enyi ya na Ọka ekwuo ọmụgolo ụdọ ọgwụ ese nyego ya o wetakwa abụ ụdara ikwuo na ite onyego ya arụ aha adị ya mma ofu mkpọrọgwụ ka dibịa ji aka ibie abịa nna ha yiele nne ya ogodo ndị a na-amụ ọrụ n'ụlọ ọrụ ndị a na-amụ ka esi alụ ụgbọ anyị ọ nwere ụdị ịfụnanya ọ gaghị enwe n'ebe nwa na-amụ ọrụ nke ọ kụziere ihe ọkụzi ọrụ ndị ọzọ na-akụziri ụmụ ya o buru igwe eji kwukwurie etiti ya sịrị na abịa ka ekwe na emewa ọ na nke a dị oge mana ihe dị oge eme nke okwuchikwa site na agwanya mmadụ efu ka ebu ụgbọala ntọrọ nwa na-eje ọrụ ifite ebe ọ na-anọ ndị na-alụ ụdị ụgbọ na-anọ ntara amaghị ya ọrụ ihe nnu ya nkwu kpugheri ya maka ife ụdị ịfụnanya ọnwe ndị otu gbara odibo mgbe ọ gbara alụsị na-eme ọfụma ga na-alụlụ ụlọ ezi ọmụma amaka ife ọma amaka ọbụnagodo n'ọrụ oyibo ha eme ebunye ego n'ọkwa karịa ndị gị na ha batakọ alụsị na-eme ọfụma ga na-alụ ụlọ onye asị ka isi kwanye na onye abatakọ ihe ejiri onye eze asị ya hapụ ya bịa nnọdụ anyị na-alụsị m ọfụma na ka a na-alụ ọdụmma ka ihe jee na be Chika Ugokwe onye Ụzọakọlị ka ọ bụ Ụzọakọlị dị na uru ala ọ sị na nọ na-abụ nkịta nyara ikpo nkịta anya ikpo na-eli mposi ọ dịka ọ na-ayọ biko nkịta nya ikpo n'onu ikpo mgbịrịgba ọ nyara ya n'onu na-eri mposi na-ekwesị isi mgbịrịgba a na-apụ takọm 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 ọ dịka ọ na-ayọ biko ya ma mba n'ime nke ka anyị jee na be ọgọm na Okeke onye ọgbọ ji sị ka arụsị ahana a na-eji aka na-abụ ebu ya ka arụsị ahana a na-eji aka na-abụ ebu ya alụsị onwe nke na ha ntọntọ na ara ka obe aka mana mgbe ebu nke were aka na-abụ bunye ya ọ bụkwa na ọnya alụ nọọ ka akwụji a ugwu dị elu ya alụsị buru isi ahụ ị na-ene anya ma otu ha ọra o nwere mmụọ ndị gboo kwere na ha nọ n'ime alụsị ifụta si eme alụsị ahụ n'oge gboo ifu na mmụọ nọ n'ime n'ezi okwu nwe alụsị fa ya afachọ ịfụ egbuo dimkpa were ọbara ahụ wụsa n'elu osisi ahụ wee tụchasa ya mgbe a achọ ka ebido ọrụ egbukwa onye ọzọ wee wụsaka ọbara na ya apụchago ike na ya na-alụsa ya enwe n'ike gịnị a na-enwe n'ike ihe eji dimkpa ịtọ wee tụ onye mere na-arụsị afọ mgbe ọbụla o ji wee ezinụlọ ọdịdị ya ndị ahụ mara anya ya mara ihe o ji wee tụ ya mesịa nwụsịa
oluzie nke a na-ewu ahụ na-aba egbu olu ofu dị mkpa n'oge egbu ahụ na-aba egbukwa oluzie kịta o nwezi onye maazị otu arụsị siri wee ji wee bịa nwezi onye na-enwezi ha nwe ha ya merie ogbugoro ọfịaba ụgwọ nkọnọ nkwa mebili ife obizo ọfịakọ ngwe nwude dimkpa ịsak kekọ ha aka ọnụ ka dị ndụ ọnwụ ka mma ka anyị na-enyo nri ọnụ ihe ị na-eziokwu na ọma mgbu ndị ahụ egbu mana nna ha kwego nkwa na ahụ na-abara ya egburu okwute mkpa ọ bụ okekọ ndị ha aka nakọrọ ha kara aka ha niile gbahụ ayagana gbahụ ụbịam ndị a na-etigharị ọ bụrụ ife onye na ọgwụ na ndị nna mmadụ ife ada ekwe esi aka dị ha arụsị mana ife ma okwe ngọma ka ife na-arụ maka na mgbe ọ ya-eke ụgwọ nke ihe ndị ọ na-efe ụgwọ ya ama ebe ihe anụ achị ọsị maka arụsị aha na a na-eji aka na-abụ ebu ọ na-emekwa na ndụ mmadụ ife ọ sọrọ mmadụ ya dị obele tinye ahụ n'ọnwa amụ kịta ọ bụgoro mmadụ ugwu niile a na-enye mmadụ a na-enye onye dị afọ 17 onye dị afọ 18 onye dị otu narị afọ ihe enye nwa amụ kịta maka ha na-abụ mmadụ iwe asị na onye akwalite ka amụ ya ọ mmadụ ka ọ bụ igbuo ya ọ mmadụ ka igbu otu ndị ofu onye ka ihe funahụ mgbe nwa amụ nkịta nwụ ndị ofu onye alfa ife efu mgbe onye afọ 17 nwụ maka ifie ọkụ na-agba ụlọ onwe nwa ya nọ n'ime ụlọ nsonye ụlọ nke amụ kịta inweta otu ọrụ obodo ga-esiwe na-agba mbọ ka ikupụta nwa a nwekọdọ mmadụ ka ọ bụ agaghị asekwala obere nwa ya afọnye ọkụ ya gboo ya ife ọsọ alụsị na dọrọ mbele ga-eji aka na abụghị ebu ya ibe onwe nwa ya wee nwụọ ọnwụ ka ọ bụrụ nwa mesọsọ ofu izu ụka wee nwụ ife ebe a na-ebe akwa ya ife a na-ebele akwa nwa abụọ nke mbụ na mmadụ nwụrụ nke abụọ ike onye anwụ na ụdị ọkpara nke ọ bụla achọgo nwa ebe aha arụ isii wee mụọ ya o wee na izu ụka na bụ wee nwụọ alịlị na mwute na anya mmiri na-esie ị na-asị nna gị ndị na-ebela kwa obele nwa amụ mbụsa na hapụ ha abụghị n'ihe agha ya ọzọ na alụsị na dị obele a na-eji aka na-abụ ebu ya na ọnwụ mmadụ bụ ọnwụ mmadụ na mgbe ị banyere n'ọnọdụ ndị afọ ihe funahụ ha na nwa anụ anwụ hapụ na ihe ọ na mgbe gbasalụ ogodo ụlọ otu ụlọ enutu wee dee onye lụọ ya mkpa wee lụcha ụlọ Naijiria ya ife onye bikọ n'ụlọ okwu ọkwa ụlọ ya ka ọ bụkwa oyi gaghasị kwa ntọntụ na buru efilie ya ụlọ ka ọ bụ apụta na nke na-ewu na nke abụọ ụlọ anyị mana ụlọ bụ ụlọ na onye nwe ife ọbụla na-enwe ugwu dịrị ya maọbụ mmadụ maọbụ ụlọ maọbụ ọjị ife ọjị adị n'ime ụlọ nke nnukwu nkwa obele ọjị adịkwa obele ọjị ebe ọ na-ofu ụlọ ebe erupụkwu ya nwebe olu ha n'ịchọzi iru ya nwanne ya ejekwu ndị mara anya gwa otu ga erugharị ọjị adịghị erupụrụ ọjị otu afọ onye mere ọgwụ ụfọdụ ife ọjị ka ọ na-ekwu nte na saaba nke mbụ saaba nke abụọ nna nwa ụlọ ọkụ ya ọjị bụ ha onye kwudi ya ekwu were nwayọọ mesi nwe ya aka ori ya tufuo ọ sara n'ọnụ sị nna ọkwa ọjị bụ ha okwu anyị ekwuo anyị etozikwa ji ya na nkịtị ọbụla okenye mmasị nọ n'ụlọ wee fuo na n'ukwu nkwụrụ n'isi ụlọ bie n'ọnwa ọjị na-efu ebe a ọjị ọ bụghị ọjị owuru anya okenye onye mere na nke ụfọdụ na-ene ndị nkịta anya mmasị na ife nke na-emebi n'akwụkwọ na anyị ama mma ọ nwekwanụ mgbe m gwa gị mana gị kedu ezigbo ndị bụ ndị okenye ka ezigbo ndị na-ekuziri ndị ọzọ malụgo maka ma okenye ma nwata nkịta na-emekọzi ọ nke fọ ọjị ọma mma okenye dị afọ 15 nke fọ ọjị kịta ọma mma na-eche mgbe ya ha ka enu mgbe ọjị dị obere ọha ka ọka na-epu nte na anyị okenye bụ ọmụghị ihe abụọ ọjị nwaanyị agba ọjị ọ dịghị efu na abụba mgba mbido ọmụgụ ihe abụọ ọjị bụ ihe a mara na hapụ ọjị kịta olu ahụ na-agba ebe a na-aya eji ọkụ egbupụ eropịa
mgbe ọ na-ekwu ntu anya onye agwa nwunye ya gwenye ọna ụlakịarụ n'ihe ya tụfuo ya ịsa ha n'ọnụ sị ya ọ dị ebe a ka ị na-efu eropụa ngo Europe onye onye nsogbu imebiga ya onwe ha n'uchi ya eji manụ ihe abụọ ji onye kwuo ya sọ ọnụ ya kwuo were nwa ya oropie tụfuo ọ ji ahụ efu n'ime ụlọ ọnụzi ebe a na-achọ ịlụ nọ ma ebe a nye nwa m ka ọ lụọ ụlọ n'ebe onye nwa m ga-ebi ọ ji ewe je na-ejepuo efu mgbe ọ ji gopụ n'ime ụlọ ọ ji na-epu n'ọfịa ebe taa aka mgbe ahụ mgbe ọ na-epu n'ime ụlọ iwe ji ụlọ na iwe sika igbutu ya ihe egbutu na nkịtị na-abụ otu a ebe agwa otu esi egbu gwa ihe ọ ya ihe eweta otu ezi ọkama na iropu ya mgbe ahụ obele ọka dị ka abụba ọka na-ekwu mpụ izizi na ọhụrụ na onye ahụ ma ede ya amaghị na ọ bụrụ na ito ọnụ ụlọ ma ọ kwụ ịkwali ọrụ ụtọ na-adị na nwa ọ bata ọgbọ akwụrụ ọtọ adịrọ mma ịdọ ụbịam Daniel na-akwudo ọ bata ọgbọ akwụrụ ọtọ ọ bata ọgbọ akwụrụ ọtọ adịrọ mma ịdọ ụbịam onye ga-agwa ọbata onye nwụ na-akwụrụ ọtọ ọ bata na onye nwụ na-akwụnye ọtọ pii mgbe nọbịa na anya ịdọtaga asị na onye a na-akwụ ụlọ ọtọ na ọbata inu asị na ọ dịrọ mma ịda ụbịam mgbe n'ezie ndị Igbo ya akwụrụ ọtọ na ọbụla ịdara ụbịam maka na ọkwa niile ha nwere na ọgaranya akwụ n'azụ ọkwa ahụ ọ bụrụ na ebu dinta ịdara ọgaranya sị ka ihe nkwanye ọ na-abụtara nta ọ na-agba ọwụ na-ewu jiji na-akọ ncha mana afụrụ ọba ili inwe n'anya ndị Igbo ihe ijiji ọbụla ọwụ na Igbo onye ụzụ elụtara ụlọ ebe ibi ọ bụrụ ụzụ ka na-akpụ ha ndị Igbo na-etinye ọgaranya n'azụ ihe ọbụla afa debe ọ bụ dibịa ka ịbụ mana enweghị ụlọ nweghị ihe wasị na onye ọ na-agbatakwa n'afa na afọ ya enweghị ite eje n'afa onye nke ọzọ na-ama na ọta ụlọ ebe obi na ọ ya ama ihe ọ na-agbata n'afa inu wee sị na ọgbata ọgbọ akwụrụ ọtọ adịrọ mma ịda ụbịam maka na ọ daa ụbịam ahụ zọta nwenye akwụ ọtọ nke na-akwụrụ ọtọ onye anaghị eriju afọ onye na nke ihe nke mana onye ọbụla na-awabata onye ọ na-akwụrụ ọtọ sọpụrụ ya adịrọ mma ịda ụbịam onye mme na onye ọbụla ji agbalụ mbọ maka na ụbịam bụ ọya ọ bụkwa ụbịam nke ịda ọgaranya na onye ada ọgaranya ụbịam bụ na onye anọ edoghị onweghị nri onweghị ihe ọ na-alụ ọ kweghị ịlụ ọrụ onwere ife bụ na ọgaranya na Igbo ahụ onye lụrụ n'elu ihe bụ ọgaranya Igbo onye na-eri nne nwunye nri na ụmụ afịa nri ịchọ ịnabịa ihe ọjọọ sị ma ajụ ọchọ ikpewe na ọgbọ ojele ha ọjị ojele ha mmanya onye bụ ọgaranya ọ wee bụrụ na onye ahụ erinwu nri ọsije ụjọ ahụ ibe ị na ya anya ka ọ kpewe na ọgbọ ya nweta nwa ọjị wee nwe ọnụ okwu onye nke ahụ ogbenye ụdị ogbenye ahụ bụ nke ndị Igbo achọghị cha mana oge egbu ha ahụ ọnya ka na-akpọ ofu ogori onye ofu ogori nwere aka ọrụ onwe ha afa onwe ha ihe ọ na-bụ ọbata ọgbọ akwụrụ ọtọ kwesịrị ka ọ bụrụ onye na-eriju afọ na onye ga-aba akpa apịa sị na ebe obi ebe eni na onye ụzụ ka ọ bụ na ịmụ ya nọ na-agba nta na ịmụ ya mana ịnọdụ n'obodo inwe ha aka ọrụ enweghị ebe ibi onwe onye nwaghị enweghị ezigbo afa ọ bụ ike nwee ezigbo afa mana onweghị ọ bụrụ ọgaranya ma na ọgaranya ka ọ bụ n'afọ ahụ ọ nwere mana enweghị ezigbo afa enweghị aka ọrụ enweghị ebe ibi ịbata onye akwụ ọtọ so gbadị mkpa bụrụ ihe ọ bụla ịbụ owesị na onye ọbata ọgbọ akwụrụ ọtọ adịrọ mma ọnya mere na ife ahụ ị na-eme n'ihi agba mbọ ka imeluo ya mgbe ọ ga-abụ olu mgbe a ya akpọkpọwe ofu ịza ụlọ mgbe ya iwepụta ọnya mere na ugwu mbụdego n'oge kịta achọ ichi eze n'obodo ọ bụrụ na ya achọ onye kacha uwe nwe ego ma naghị achọ onye ya bụ onye menwe ihe na-akaghị ụtọ
fuo anyị akaghị otu ọgbata ọgba akwụrụ ọtọ adịrọ m ka ọ ya wee kwuo okwu ka m sị na igwe be anyị kwuo okwu mana ọ bụrụ na igwe na-eji ego onye onye ụgwọ ji na-nke ọzọ ụgwọ jide onye nke ọzọ ụgwọ jekwa onye nke ọzọ ụgwọ okwu ya ha nya alọ okwu ya ha ahụmanye ha chọọ ọgbata ọgba akwụrụ ọtọ adịrọ mma ịda ụbịa m onye nwere ezigbo afa ekwesịrị ịkpọ onwe ya naanị onye kwesịrị ka o mee ihe ka diọkpara kwesịkwa ka o nwee ọnụ diọkpara efu diọkpara nwere ọnụ onye nwe ego ụlọ nwere ugwu ụmụnne ya na-asọpụrụ ya mana ọma ife mana ọ nwere ike isi m mba ụlọ nke isegbu ọnya abụọ ya ọtụtụ n'ime ji abụ ọgaranya n'oge gboo ọgaranya abụchaghị ego ihe ha ji eme ọgaranya bụ nke mbụ ezigbo afa nke bụ ike aka na onye a na-amachi anyị ọ dị ike ọrụ ọgaranya ka onye ahụ bụ n'ọmara okwu ọgaranya ka ọ bụ n'osiri ike aka dị mgba ka ọ bụ ọgaranya ka ọ bụ na-amụ ya ama n'obodo ọgaranya ka ọ bụ ọgaranya niile na-adịzi iche ime oge gboo ego adịrọ otu anyị si agụ ego ndị gboo adịghị eji ego amara ise bụ ego chacha iteta ma bụ ego isi inwe enwere ji enwere efi enwere ọkụkọ enwere ewu enwere nwunye na-abụ ụmụ ịsa ọ ya bụ ego ha nwe nke ada enweghị ụdị ego anyị na-achịgharị kịta ka ma na-ekwu okwu ọgaranya n'oge gboo ka hapụ ịbụ ụdị ọgaranya nke oge nke anya ọ dị mma ka anyị nene inu si na be Bata Okezuo bụ onye ngodo dịde n'isi ochi ngodo ọ dị na mmadụ na onye mgbu nne ya adanyaka ọkụ onye gbu nne ya adanyaka ọkụ mmadụ na onye gbu nne ya mmadụ na anyaka ọkụ ga-enwere ihe jikọ ha ọ bụrụ na gị na nwanne gị na-anyaka ọkụ ọ na gị na nwunye gị na-anyaka ọkụ ma ọ gịrị enyi gị na-anyaka ọkụ ịnyaka ọkụ bụ ọkụ onye amị n'oge ụgụrụ na-akọ akụkọ ma ọ bụ na-eti akụ na-akụ ọkụ na-elukwa ube maka inye ọkụ abụọ sọsọ ebe nọdụ anyị na-akọdo eko a na-aṅa ọka ma ọ na-elu ube ma ọ bụ na-arụ abụzụ ma ọ bụ ihe na-eme n'ime ọkụ onye nke nọdụ ka a na-anọ n'anya ọkụ ka a na-akọkọrịta akụkọ na-eri ụmụ kirikiri edebe a o were onye gbu nna gị ka gị na ga-anọ n'anya ọkụ ndị Igbo sị na onye tala ose na onye tala ọjị na okwu ha adakọ ebụta na ebe nna webata chielu na ọjị nwunye osese n'ime onye chịkọrọ ọjị ihe n'ọnụ ụfọdụ ose iwezere ofu eze ifeleta ezie n'ọnụ ka ọ na nwere ata ihe tara ose na-afụ ifụrụ ọjị iji wee butue onye nke chiere ọjị na-aba wụnye ihe n'ọnụ takọlụ ịhapụzalụ gị ose iwere ose tie n'ọnụ tabi n'oche igwe ụnụ na-anazi ana nweje nye gị ibi ọnụ ọgara ihe ose gị dị aka orikọlụ iche ọkwa dịka ose iwere ifere wee were ose tabili ose a na-afụ gị a na-anazi ana na nwoke anyị jere bịa egbu ya nkịtị ede egwu wedịta njepụ na gị wee hapụrụ m ose onye mmadụ na onye gbuo nna ya adanya ka ọkụ o nwekwa ya wuo eme gị ọ da-apụ n'obi ọ bụrụkwa na-asị mmadụ na onye baala nna ya mba ma ọ na onye ti nwe ya ihe adanya ka onye gburu nna ya ịma onye ifu n'ime ihe ị ga-eme n'ala Igbo kachacha njọ bụ igbu mmadụ jabụjala igbu nna mmadụ na ọ dị ka igbu akara aka mmadụ maka na onye nna ya nwụọ ọtụtụ ifu ga-ebido mgbanwe na ndụ ya ọ bụrụ na onye akara ịbụ nke ọ ya abụzi nya bụ ihe ọ chọrọ maka na nna ya bịa nwụọ n'ike ya bụ na igbu nna mmadụ na ọ dị ka igbu akara aka nwa ya onye mere na asị na onye atụ bụ nna ya adịghị ekwe eji mpi atụ aṅụ nkwụ ọ ya akpọ atụ asị atụ nnukwute anụ mana ọsị ihe ama anụ atụ na abụghị na anụ atụ sawa na anụ ọkụ na ụlọ ọ dịghị na ebuli atụ ma ha taa na anụ ọkpọ na anụ atụ
asị na hapụ na ya gị na m nkwụ ka nwa ihe ama na-atụ ji mpiwe egwu nna ya n'ọfịa mgbe nna ya na-agba nta kemgbe atụ ji egbucha nna ya odekweji emetụ anụ atụ aka isikpuo nkwụ na mpi atụ mbụ ya si anyị masị mba amatụghị enwe nkwụta aka ewa maka na-achere nkwa ahụ na mpi atụ onwe ihe anyị mee mmadụ ọbam ya n'ime ọkpụkpụ onye ekwu echefu onye ekwu mgbaghalụ onye ekwu ebi ka ahụ nke mbụ nke bụ ome na onye mmadụ na onye bụ nna ya anyakọ ọkụ bụ na onye iwe dị n'obi iwedebe eluwe nso onye ọ na-ewere iwe ime anyị na-achọ ka ọ gbuo ọchụ ngwọbụ na ososo ofu ọkụ dị nna nje na-akụ nkọzọ nje nya ọkụ mgbe a chọrọ ịnya nka ya ka na onye a igbo nne ya n'oyi asụgbukwaghị ịmakwa na onye mmadụ na onye mgbu nne ya danya ka ọkụ ugbu na ọsọsọ okwu akịcha anya mekwa ọkụ nke ebe njikwa nya ya ịnya ga ejekwa na be nna gị gị na onye anya ọkụ n'ọkụ gịdị nwụke na-anya ka ọkụ ise n'uche dị n'ọkụ na anya ya ama na anọ na-echeka mmadụ pụsịa nke pụsị ogbulu na-atụ n'ime ọkụ ihe ọnya mmadụ adịghị wedebe onwe ya nso ebe onye ilu ya nọ nna ọgị na nwoke ya eje ebe omega gịnị ya eje ịma na nna ya na nna gị esiri ofu ezi aga na ha na-ebuo nna gị ebubo n'ọnya nyewuru nna ya na nsị chekọsi wee jikọ nke na ọgịnị ya ga-ezi wee ji ije a lotakwa na onye mmadụ na onye bụ nna ya danya ka ọkụ ọgwụ ihe mere aka na-adịrị ya ịsịkwanye ya wee ji ije a na unu ga-agafe agụ ebe dị ụtọ tupu na-elu ihe nwekwa ike imere n'ụzọ asị ọkụ ya nọ because anyị gwasị na n'okwu na-egbu m na nwaanyị ejegbuzi ebe anyị kwuru chọọ onye ọzọ ka odije na adụgụ ya ọdụgụ ya na mmadụ na onye nna ya mmadụ na onye gbuo nna ya adanya ka ọ wụkwukọ ya o nwere onye ahụ nke na ya ọmụgodo onye nwa gbuo nna ya nya na ya na-adịzarị na mma o nwere ndị na-eme ụdị ha ọfụ n'ọhịa ka ya eme wee megide ụmụnne ya na ụmụnne ndị ọzọ na-achọ ka ha na ndị asị okwu n'ọnya bụ nna anyị na ụmụnne ya ha dịọ na mma ọ mazi onye ahụ ụtọ onye ahụ ụmụnne na-enyo n'ọnya bụ ugwo nna ha ha na-ekpe ikpe bụ onye akwa na-ejizi anụ ma ọ nata oje ebe onye ahụ na-akọje onye anọgide nye ọkụ elekere iri na ofu n'abalị ị na-anụ onu ekọ n'ebe ahụ mmanya na onu ya na-ada bụ onye ọma na unu ahụ esi ofu ezi aga ọ ka o megide unu ka o wute unu ka unu ma nna na nnụnụ akwụrọ o nwere ihe na-adị njọ ka ụmụnne na-adị na mma n'ime ịtọ ha dị onye nke a na onye akwụrọ onye nke a na onye ọzọ akwụrọ ọfụ onye gịnị ya na-ese okwu ọma onye ahụ ụtọ ọ gwara kịta ndị a dịrọ mma na onye idu nwa ya na gịnị ya mesịrị esi okwu n'ebe akụ na-ejezi ọrịrị n'ebe akụ na-ejezi anọ elu ọkọlụ ihe na-gbasara gị ha akọlụ ihe na-gbasara nkewa ebe ahụ nna ha abalị ya ka ọ na-eje akọrị akụkọ nne ya kpọcha nna ya ọbe ndị ị na-eje dị ọkụ ịma na ndị ahịa ịma ọdụ na ka ihe obizi wule ebe a n'ime ndị ile nọ n'ọgbe a ebe a ka ị na-afụ ị ga-anọ ihe ịma hụ na onye mmadụ na onye bụ nne ya adanya ka ọkụ ọmụghara unu ba n'ime ụlọ ọ na-eme ya ọ bụrụ na ọ maghị ndị ọmụgbe eme ka o wee onye ya asụ mma n'afọ ka unu sụọ mma n'afọ mana ọ dị mma ọ bụrụ na ọ bụghị na isi okwu dị mma kama na nke mbụ a na-eze ndụ eze nwere ya ibutere onwe gị ndị ilo ogede ya amaghị n'onwe ndị ije ya adịghị mma ọ dara egbe isi akwọ si ọkụkụ bịa na ọkụkụ isi akwọ si egbe bịara n'elie a na-eze ndụ eze o nwere onye ga-arụfu na ndị anụnwa na onye ịdawara nda ememi na gị ebi ọ bụrụ na unu ga na-esogbu n'ịpụ isi ha onwe ihe ụfọdụ mere na edo ya bụ ngwapụta ka igbo ọgụ ide na-akụ ụmụ ọgụ ya bịa ka igbo ya mana oke a na-eche ihe pụtasị aka na ya were ihe ya aka onye ọzọ kọ ngịwa agụnye na ihe egbotara n'ọgụ
onye mmadụ na onye bụ nna ya adanya ka ọkụ a na-eze ndụ eze Fide Ekekwe si ama ifeke dị n'ọlụ ọ sị na nwata ji na-eji mma ọbara anapụta nwata ezigbo mma o ji n'aka mma ọbara bụ apịtara ya n'azụ ọfọrọ ngwọ dozie ọ dịka mma nwee isi obejiri pịa ọnụ na-aghọ nkọ mana ọrụ isi ga-eji eme efu nwatakịrị ka o ji bụtọ mma na-aghọ nkọ mma eji ebi akwụkwọ dị mma eji ebe anụ welie naanị ya ọjụ ije weta mma ọbara nye na mma nke aka ijide ọ na-alụ ya na-adị ezigbo mma jedebe ịmagara nke enyi adịghị eyi mana ọ ya eche na mma a na-eji ihe mmadụ na-achọ wee napụta ya ezigbo ife nje mebiri ya ihe inye efe itie ọ na-alụghị ya maka efu na ndụ ka ịzọrọ ya a na-eji mma ọbara napụta nwata ezigbo mma ịnabịa ya n'ike na ya anapụtali ya ezigbo mma nke uye ya n'aka maka na ndị Igbo si na onye ji mma n'isi nwe mma onye ọ na-zọtara isi mma azụtago mma ahụ ije jide mma na ebe ọzọ ọdọ ya ka o yie isi mma bịa ka na ijide ha anya zọbazi anya ya ị na-azụ na-eze ihu mma na-eze akụ nke ọzọ mkpụrụ oyi gị na ijide ya onye ọ na-nwurite mma n'isi azụzọtago mma afọ Fide Ekekwe ka anyị nọ n'elu asị na be Onyeka Quality afọ Onyeka o si ụmụ enwelụ m Anam ọ sị na-ewere njakịrị gbuo mma na ọ na-agba mme gbuo mma ọ na-agba mme ebe gị na mmadụ na-ama njakịrị ọ na-amụ amụ wee were mma gbukisi m na wee kee ma na nku aka na-amụ amụ si ha njakịrị ka anyị na-ama ihe sọ njakịrị ya bụ mma ga-agba mme ewere njakịrị ụfụ gbaa mme na-agbanyeghị na-egburi ya na njakịrị ụmụ ihe anaghị eji egwu ụmụ okwu mmadụ ga-awa ọgwa gị nwere amụ amụ wee gwa gị ya mmadụ okwu ya chebe o debere ya o degara okwu edebe na-achọ mgbasa ọ ya ewu were gị ya nke ọ bụla onye nna ya nwụrụ n'ọnwụ ifele nke ọ na nna ya zuru ohi ewee kwuo ya n'ụdọ oge mgbe ya na-ahụ egbudo onye ori amụghị ụdọ jemụ ya n'elu ma ọ kpọọ ya ntụ n'isi emesịa ya ụmụnna na-amatakwa ma ha ya ekwu ya ekwu ebe nata enyi ya maka ikwuo ya oge anyị ya ezochie ya onye a wee na-achọ ije wee kọrọ ọnụ na-ede gị ọdụrụ okwu ya ndị ọrụ nchọrọ emechi ọnụ mana mgboso na ọnụ ya onye aka otu ka nnya si wee nwede wetara m ọnụ ọgwụ ya ka na-ede gị ọmọgụ ya gwa ya n'iru gị n'ihi ewe iwe olumụta na-ekwesị na-afụ ndị nna ha nwere ezigbo ọnwụ na-ekwu okwu nkwu a na-ekwu echarị ama ha bụ ihe agha ọnwụ ifele nwa ndị nna ha kwuo ụdọ ma ndị nna ha kpọkọghị ụdọ ebe ha na-ekwu okwu ụdị njakịrị so na-abụrụ ife awụ okwu edebere edebe ọ na-amụgodo ọmụ okwu ị na-atabeghị esemokwu nwere na ihe onye agwa ahụ kpọọ ụmụnne gị nzukọ ndị nke na-enugwu bekene ekwedekwa ihe onye rute akwụkwọ eziokwu ụjọ ọnụ ya wee kwe ha ụjọ ọnụ ihe adịla anyị na ya onye nkwụtasị ka m jugodi na m na-ajụ ya ya ma ma okwu dị ya ụmụnne ụmụalụ ụmụnna ụfọdụ mma n'otu a ka ihe si wee je na be unu mara onye kwuo ya okwu owere okwu ya nọrọ ebe a na-ama njakịrị unu amagodo okwu a wotigo o chere ya iji ọ na-asị na onye ọ na-ewu na iwe ọ njakịrị ya nwebere ha nkwu ndị Igbo asị na a na-agha na-amụrị amụ egbuo mma nọ na-agba mme okwu a ekpegodi ọnụ nke ji ndị o gwara ihe eje buo ya nkwụrụ ụmụnna bịarịla ụmụnna sị ya bịa ka ọ gwa ya ọfụma otu nna anyị tụọ enwu ọ pụtara sị na njakịrị ụmụnna sị na ọ bụ njakịrị tụgharịa inu a
na ọ na-arụ a na-amụrụ amụ egbuo mana ọ na-agba mme ọnya mere na ọgwụ ụfọdụ adịghị ekwe eje ebe a na-aṅụ nkwụ ọ pụtara ọ bụrụ ụgbọanya gafere nna bịa mere gị ịnara ofu iko nkwọcha anụmajan daalụ n'ohu ụfọdụ afọ ime cheghị eche ga-agwa gị okwu ka anụ ọhịa ji ọrụ oyibo ihe ọjịta ọpụta ebe ịsịkọla ego ji bịa ụnọchi ụmụ nwaanyị anyị atụfe ebe a Remember, repetition is of the greatest importance.